toluchukwu si Chineke ọ bụ Chukwu n'ezie. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke isii n'oge ncheta emume nke Ista. Anyị niile agbakọtago ọnụ ọzọ n'obi Chineke iji welu sọpụrụ Onyenwe anyị, iji welu nye ya ofufe maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ, ọkacha odudo odula anyị n'izuụka gara aga wedubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata, ya na n'ụbọchị ọfụ nke anyị banyekwazịrị. Ka anyị na-ekene maka ihe ọma ndị a ka anyị na-ewele onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile dị mma, na-erunye n'aka ya bụ Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazili anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi a na runye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-echetakwazị n'aja masị n'ụwa Nze Egwe m onye na-ekele Chineke maka ncheta ọmụmụ ya. Anyị na-enyekwazi ya maka udo n'obodo nke Haiti. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukarịstịa n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ezi omume kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasịrị ukwuu, nye ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m sebụrụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ webebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
ayịyọ. Chineke pụrụ ime ihe niile, nye anyị obi ụtọ n'oge a dị nsọ, mgbe anyị na-eme emume iji sọpụrụ dị nwe anyị, onye siri n'ọnwụ bilite. Biko mee ka emume ncheta mbilite n'ọnwụ nke anyị na-eme kwa afọ meta ezigbo mkpụrụ na ndụ anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe Pita batara, Kolenus zutere ya, daa n'ala n'ụkwụ ya, wee kpọrọ ya isi ala. Ma Pita kuliri ya, sị ya, "Bilie, abụ m mmadụ dịka gị." Pita wee bido okwuchukwu ya, sị, "Ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya, kama na mba ọbụla onye na-atụ egwu ya, nke na-arụkwa ọrụ ezi omume, ka ọ na-anara nke ọma." Pita ka kpu okwu n'ọnụ mgbe mmụọ nsọ dakwasịrị ndị niile nụrụ okwuchukwu ya. E nwere ndị Juu kwere na Kristi sokwa na-agbaru ndị ebiri ugwu n'ebe ahụ. Ha na Pita soro si na Jopa bịa n'ebe ahụ. Ọ tụrụ ha n'anya nke ukwuu ịhụ na Chineke wụsara onyinye nke mmụọ nsọ ya ọbụna n'isi ndị mba ọzọ, n'ihi na ha nụrụ ka ndị mba ọzọ ahụ na-ekwu na-asụ asụsụ ọzọ dị iche iche, na-eto ịdị ebube Chineke. Pita kwukwara sị, "Ndị a natara mmụọ nsọ etu anyị natara. Mgbe mmadụ efu ọ pụrụ igbochi iji mmiri mee ha mmiri Chukwu? Mba, o wee nye ike ka emee ha mmiri Chukwu n'aha Jesu Kristi." Emesịa, ha rịọrọ Pita ka o binyere ha ụbọchị ole ma ole. Okwu nke Nsogbuwa. Onyenwe anyị emeela ka mba niile hụ ike nzọpụta ya. Kwerenụ Onyenwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụọla ọlụ ebube. Aka nri ya na egbo aka ya dị asọ ewetarala anyị nzọpụta. Onyenwe anyị emeela ka amata nzọpụta ya. O meela ka anya ụmụ mba hụ ikpe nkwụmọtọ ya. O chetala obi ebere na ikwusa ntụkwasị obi nke o mere maka ụlọ Izrel. Akụkụ ụwa niile ahụla nzọpụta nke Chineke anyị. Ụwa niile, kwerenụ Onyenwe anyị ukwe aṅụrị, gụọnụ egwu, kwebekwanụ ukwe otito. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke Jọn dị asọ dere. Ndị m hụrụ n'anya, ka anyị hụrịta ibe anyị n'anya,
n'ihi na ịhụnanya si na Chineke pụta. Onye ọbụla nwere ịhụnanya bụ nwa Chineke, ọ makwara Chineke. Onye na-adịghị ahụ n'anya amaghị Chineke, n'ihi na Chineke bụ ịhụnanya. Otu a ka Chineke si gosi ịhụnanya ya n'ebe anyị nọ. O zitere nwa ọ mụrụ naanị ya n'ụwa ka anyị wee dị ndụ site n'aka ya. Otu a ka ịhụnanya ahụ dị. Ọ bụghị na anyị hụrụ Chineke n'anya, kama na Chineke hụrụ anyị n'anya wee zite nwa ya ka ọ bụrụ ihe ijuru ya obi maka mmehie anyị. Okwu nke ose bụrụ ụwa. Onye ọbụla hụrụ m n'anya na-ejidesi okwu m ike. Nna m ga-ahụ ya n'anya, anyị ga-abịakwute ya. Onye nwe anyị nọnyelu udo. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya sị, otu nna m si hụ m n'anya ka m si hụ unu n'anya, nọgidenụ n'ime ịhụnanya m. Ọ bụrụ na unu edobe iwu m, unu ga-anọgide n'ime ịhụnanya m dịka m si edebe iwu nke nna m wee nọgide n'ịhụnanya ya. Agwara m unu ihe ndị a ka ọṅụ m wee zuo oke n'ime unu, na ka ọṅụ unu wee zuo oke. Nke a bụ ihe m nyere unu n'iwu, ka unu hụrịta ibe unu n'anya dịka mụ onwe m si hụ unu n'anya. Ọ dịghị onye ọbụla nwere ịhụnanya nke karịrị nke a, na mmadụ ga-atụfu ndụ ya n'ihi ndị enyi ya. Unu bụ ndị enyi m ma ọ bụrụ na unu edebe iwu m nyere unu. Anaghị m akpọ unu ndị ohu ọzọ, n'ihi na ohu adịghị ama ihe onye nwe ya na-eme. Kama ana m akpọ unu ndị enyi m, n'ihi na agwara m unu ihe niile m nụrụ n'ọnụ nna m. Ọ bụghị unu họpụtara m, kama ọ bụ m kpọpụtara unu, wepụtakwa unu iche ka unu jee mịa ọtụtụ mkpụrụ, ka mkpụrụ unu wee dịrị gaba. Nke a ga-eme ka nna m nye unu ihe ọbụla unu rịọrọ ya n'aha m. Leenụ ihe m na-enye unu iwu, hụrịtanụ ibe unu n'anya. Oziọma nke ose bụ ụwa.
Amen. Otodrinu Jesu. Onye jisi ike. Onye gbakata ya alụ. Before everything, na Thursday na-abịanụ, kedu ihe anyị nwere? Abụ m ndị na-erufe anya. Okwu m kwuru dị simple, asị m na Thursday na-abịanụ, kedu ihe ụka nwere? Nsogbu dị o. Maka ihe nji ọsọ nya ka nji wee chọ ka m kwuo kịta anya ka dị onye ọbụla maka ama na anọkwuo ma ndị ga-alara ụlọ alarụba ụla ha ma mmazi ihe kwuru kịta anya onye ọbụla ka ghoghe ka m kwuo ya. Ụka na-abịanụ bụ ascension. Sorry, Thursday na-abịanụ, not ụka. Thursday na-abịanụ bụ ascension. And gịnị bụ ascension? Ascension bụ nrọgodo n'igwe nke dị nwe anyị Jesu Kristi mere gịnị rọgoro. And kedu etu ụka si wele ascension? Ụka wele ascension dịka ụbọchị ụka. Ụnọ na-aghọta okwu a? Ha welie dịka ụbọchị ụka. Ya bụ na ihe niile a na-eme ụbọchị ụka ka a na-eme ụbọchị gịnị? Ụbọchị ascension. And so ihe o gosipụtara bụ gịnị ka anyị na-eme ụbọchị ụka? Akwa anyị na-abịa ụka ụbọchị ụka. Okay. So ebe ọ bụ na ihe a na-eme ụbọchị ụka ka a na-eme ụbọchị ascension, ihe o gosiri bụ gịnị? Na anyị ga-eje ụka. Na anyị ga-eje ụka. So ihe o gosipụtara na anyị ga-eje ụka. Anụ ụka kụziri na onye jere ụka ụbọchị ụka na o melụ gịnị? Na o melụ njọ. Maka ndị na-abụ ụbọchị ụka ha na-alarụ ụla na bed. Sọma elugo ma ndị ga-ejegide pati jegide anọgide 4 o'clock ọ pụtazie taa ma ọ ga-eje ụka ọ larụba ụla. Ozi ọsị na Chineke ga-aghọta. Ụka sị na onye jere ụka ụbọchị ụka na o melụ gịnị? Na o melụ njọ. And so na onye jere ụka ụbọchị ascension na o melụ gịnị? Ọ kwuru nwa kụziri. Ọ bọzi nkụzi nke a, ụnụ nwa kwuru nke ahụ. So na isi nkụzi mbụ ka anyị eburu n'obi, ka anyị bulie maka na ọ dị mma ịdị na-eme ihe ahụ ụka kụziri anyị na-eme ọkwụ n'ụzọ a niile ka anyị si enweta ngọzi Chineke na-enye anyị kwa ụbọchị. Ọ dịghị agbanwe agbanwe, ọ dịghị agbanwe agbanwe, ọ dịghị agbanwe agbanwe, etu dị ka dị na mbụ. You can never change. You can never change. You can never change. Jesus forever, ever. Same forever. Ọ dị agbanwe agbanwe, ọ dị agbanwe agbanwe, ọ dị agbanwe agbanwe, etu dị ka dị na mbụ. The same forever. Akage. You can never change. Ọ dị agbanwe agbanwe, ọ dị agbanwe agbanwe, ọ dị agbanwe agbanwe, etu ọ dị ka ọ dị na mbụ.
He can never, never change. He can never, never change. He can never, never change. Jesus the same forever. He can never, never change. He can never, never change. Jesus the same forever. He can never, never change. He can never, never change. He can never, never change. Jesus the same forever. Never change. He can never, never change. He can never, never change. Jesus the same forever. Amen. Ọ dị agbanwe agbanwe. Etu ọ dị n'izizi ka ọ dị welu keta. Ọnya ka mgbe Moses jụrụ Chukwu wee sị ya jekwukwanụ Fero kedu onye ya ga-agwa ya maka na esi let my people go. Ya jekwanụ si Fero na enwere onye si let my people go. Fero si ya kedụkwanụ onye ọ bụ, gịnị ka ya ga-agwa ya? Kedu ihe ọ gwara ya? I am sent you. Na-anọ m ya nyaahụ, na-anọkwazị m ya tata, anaghị m adịgide maka na every day ihe ọ bụ gịnị? I am in existence forever and ever. Onye mere anyị ji achọ iri mgbe niile. Ya bụ tata ọ chọrọ ịkụzi mụ na gị maka ịfụnanya. Ọ sị n'ihe ọgụ nke abụọ na onye ọbụla fụrụ Chukwu n'anya na-eme ihe dị mma, mana onye ọbụla nọ n'ịfụnanya na-eme ihe dị mma, mana onye a nọrọ n'ịfụnanya na-eme gịnị? Na-eme ihe Chukwu na-asọ. Ọ sị love one another. Ịma na okwu a bụ love, anyị na-akpụ ya n'ọnụ mgbe niile, ụtụtụ, ehihie na abalị. Even ụmụaka, ọ bụ na nwatakịrị ada asị papi ya ma mama ya daddy I love you, enwekwa onye asị feel. Ana nwatakịrị gị sịrị ha gị hey daddy enwe nke anọ ọgbọ ọsịa mommy you know I love you. O kwuru mommy you know I love you, efuzie eru nne ọ dị ka nwaanyị anụrụ ọfụ. Because every person is attracted by that word. And every human being wants to be loved. So many of us in the secondary school. The day Hannah Bogana. Thank God no Bromu Wakulu. No, oh no Wakulu, or Brokom Nabunogosi, now even as children, no na macho decha ditomatic. And no decha obezena and you're saying of other night, but I love you pass Obokonkulu. And then Manihari Nabi Hamadu Jachi Kowaka Genede, Ko Biede. Kimi man no biede. O degide or sacrifice the poor mamma. Manimana the most precious thing no matter when no wabogene. Man neakutu on both sides. Makana adalonya adakwolonya ko when I walk. But no matter they know I better quite great loba if you can know nan nekana bachanye. Nyabokwu siri ike anọnya ka Jesu juwel kuzie na nkuzi ikpeazụ ya tupu ọgbagobe ọ sị na ihe ndị mmadụ ga-eji wee mmanụ unu bụ ụmụazụ mbụ gịnị ịfụnanya unu nwere n'etiti onwe unu. To show you the power of love, because all love ahụ bụ what holds people together.
ije na Acts of the Apostles, mgbe Jesu na-agochara eluigwe, ndị ụmụazụ ya nọ na-anọkọsị ọnụ, asị na they were all staying together in love, sharing what they have. Ịfụnanya kụziela anyị na ị ga-afụ Chineke gị n'anya, ọ ị ga-eji mmụọ gị niile, obi gị niile, ike gị niile wee fụ Chukwu n'anya. Ọ bịakwazi ọzọ sị gịnị? Na ị ga-afụ mmadụ ibe gị n'anya dịka isi ime gịnị, dịka isi ife onwe gị n'anya. Ọ sị, nwa m, ime nke a idobesigo gịnị? Enwe ka esi agụ ya n'egwu. Ị ga-afụ mmadụ ibe gị n'anya dịka isi fụ onwe gị n'anya, maka ihe nke Chukwu gị. Nwa, idebesigo iwu niile. O wee gosi gị na this word is the most superior thing that could connect you with God. Ị bịa n'ihe ọgụ nke mbụ, Cornelius ka Peter batara na bie. Cornelius bụ a Gentile. And gịnị bụ a Gentile? A Gentile bụ ndị amarọ Chukwu. And a Jew bụ ndị ma Chukwu, because na they feel they are special before God. So ndị amarọ Chukwu akpapụrụ ha akpapụ. Enwere ihe eji ha eme, and that is where enwere demarcation n'etiti. Enwe ndị bụ precious son, just like sometimes you see that in the family. Enwelu ndị ma ọ ma ịlaikiri, nwe ndị daddy laikiri, nwekwo ndị enweghị onye laikiri ha, nwekwo ome nke ọ bụ na o mere the wrong, ọmụọ mụọ the wrong. Enwere ka ọmụọ maazị na ọ ya bụ maka ofe ọ na-akpị anya n'ọnya ka o ji mụọ. So side ọ bụ na o si the wrong. Nya bụ ndị Jew feel na ha bụ specially made. Then ndị Gentiles bụ ndị ajụrụ ajụ maka na ha marọ Chukwu. Nnọkọta ofu ụbọchị, dị nwere Jesu Kristi si Peter ya jebe ebe nwoke a na-akpọ Cornelius. Cornelius bụ onye Gentile. Na nekwe ebe Jesu na-asịzi Peter ya hapụzie ndị Jew ahụ niile, ya jebezie ebe onye ahụ ụnụ na-akpọ na ọ marọ Chukwu. Ozugbo Peter na-abata na bie, gịnị ka Cornelius mere? Cornelius was shocked na onye nke Chukwu na-esokwu abịa na bie, maka na emeghị onye ajụrụ ajụ. If the power of love. Ozugbo Peter na-abata na bie, Cornelius ma ikpere n'ala. Ọsọ onye ka m bụ? Look at me. Peter wee sị mba, kwụrụ ọtọ. Nọ mmadụ ịbụ ka eme gịnị ka ya bụ. Na-enwe ihe dị iche na anyị niile, na ofu ihe jikọrọ anyị niile bụ gịnị? Chukwu. Anọnya bụ ịfụnanya. Ya kwụrụ ọtọ. Ọ sị Cornelius, n'ọtata ka ya chọpụtalụ na Chineke adịgbu pacha. N'ọtata ka ọ chọpụtalụ na onye ọbụla bụ ofu n'ime Chineke. That there is no partiality before God. And I continue to tell the children of God, you're a special instrument of God. I say it every day. And I believe it. And imetu am si claim he claim okuya oburu gini oburia maka no ihe onye kwetara da eme gini na abanyeli mana obu di kwetara ị na-ama ahụ kelekele mgbe nọ Onitsha when I was working in Nigeria, so na parish nọ onye ọ na-akpatala ego ikweta na onye ogbonika ọ ịma na ba ya ogbenye na-aka atọ ụtọ. Abụrụ ogbenye ma na ọ dịgo mma na ma na Chukwu fụrụ gị n'anya. Mana ịbụrụ ọgaranya ma na onye ọgwụ ego. Because onye ọbụla onye ọ na-kwesịrị ịnọ n'ala etu esi aghọta ya mgba. But eventually, if a na-eme kasị ha na-eme nsị ha, look, ma ịbụ onye ọgwụ ego ma ịbụ onye ọgwụ ogbenye, nke ọbụla onye gwọrọ, the most important thing bụ
because mgbe ahụ o nwere ike nwere onye mmadụ butelu onye ihe na-esiri ike, mmadụ buru rice bunye, ọ sị na ya erikwo na onye ọgwụ ego na ka o wee narị ya akara aka ya na ya erikwo, na ya eri, na ya eri, na ya metụ dị ya aka n'ogene na ọgwụ ego, ọgwụ ihe na ọgwụ kọcha na ọka o bunye rice ka o wee nwee ike sizie akara aka ya na ụmụ ya. Nzi ya megene bunye m rice, nsị ya esighị ya esi, ọ sị m mba, nsị ọgwụ esibeghị esi, bunye m. Na ya mụ fada mburu nje bunye onye agụụ na-agụ, onye ahụ richaa na-enwe aṅụrị. Because na anyị na-eju ụjọ. You don't even believe what you have. You're a child of God, and God loves you. Asịrị na Cornelius na ozugbo Peter kwuchara okwu na Chineke fụrụ onye ọbụla n'anya, and you have the power of God in you. Asị anyị mmụọ nke Chineke megene dakwasa Cornelius. Peter was shocked that Cornelius was also filled with the same spirit in the Jew nwere. Ndị Jew nwanụ bụ ụmụ Chineke. Ka onye nwa na-asị na ọ bụrụ nwa Chineke, ka mmụọ Chineke mere gịnị dakwasa n'ime. Peter was shocked. Peter sị, gịnị ka anyị na-echezi? Ebe onye anụ nwa dịzi etu a, si weta ezie mmiri ka ya mee gịnị? Ka ya mee ya mmiri Chukwu. Because God does not show partiality. You're specially made. You're a child of God. And etu a Chineke si fu okeke n'anya, etu a ka o si mee gịnị ka o si fu oke afọ n'anya. Mana sọọsị ihe dịzi iche bụ na ọ sị na if you love me, you do what? You do be well. Onye ọ na-nwekwa n'ihe ọ na-asọ, ọkwa? Ana m echeta enwere dibịa be anyị a na-akpọ eze agba. Eze agba na-ebu alụsị ide mmiri, mana enwe bụ ide mmiri local government. Eze agba na-ebu alụsị ide mmiri. Eze agba na-eji ide mmiri, ọ na-ekwu okwu, ọ na-awa akwa, ọ na-agba ụkwụ nkịtị, ọ dịghị akpa ụkwụ. So ọ wara akwa, then awara akwa, ọ ga-agba ọtọ n'elu, walụzie akwa, then gbara ụkwụ nkịtị. Then ihe ọzọ iji wee mee nọ because na ọ na-ekwu okwu ya na mmadụ ama akpa mgbe ya na mmụọ na-eje ịkpa. Ime ihe ọ na-eme, olu otinye ọmụ n'ọnụ. Maka na ọmụ adị n'ọnụ ya, onye ọmụ dị n'ọnụ ya ekwu okwu. Oti ezi ọmụ n'ọnụ, o tekazie nzu. Ifuzi ebe eze agba, sọsọ nzu na ya n'ihu ga-eme gịnị? Ga-achụ gị ọsọ. Ifu ya ka ọ na-abịa n'ụzọ si na mmụọ abịa, gị nwee si ebe o mee gịnị? Nne nwe na-eje ebe ọ na-eje, ka o wee jee mee ihe nwa na ọ na-eme. O mechakwa ha ncha na-efu anyway, maka na ekwensu enweghị ebe o ji azụ eje. But onye ọbụla nwere ihe ọ na-asọ. Ihe eze agba na-asọ bụ na ya na-ekwu okwu gwa mmadụ okwu na ya na-ejebe mmụọ. Ọsọ ya. Ana ọsọcha ya jezie, ọ marụzi ihe ya na mmụọ na-ekwu, nke a gbasazịrị ha. Chineke sị na ị ga-afụ ya n'anya, dobe iwu ya. Anyị na-edobe iwu Chineke. Anyị na-edobe iwu Chineke. That's where the job is. Because that's where the blessing comes if we keep his commandments. Ebe a ka ọlụ dị. Ebe a ka ọlụ dị. Kedu ebe iwu Chineke dị? N'akwụkwọ nsọ. I challenge m ndị church this morning. So many of us had a Bible. And I say, and when they were the Bible, and you can be so surprised. Then when you came with a Bible, Bible is where the truth is. In the beginning was the Word, and the Word was with God, and the Word was God, and the Word took flesh. And so, he only took flesh. In the beginning, he was the Word. We all pass through confusion and crisis of our lives. Where do you tap your strength from? And my onye ọbụla
ọ bụrụ na ị na-agụ Bible, at least in the Bible 2 hours in a week. Also, I go the book of Matthew, say I go the book of Mark, Gospel of Mark, say I go the Gospel of John, say I go the Gospel of Luke. You can take from there. It doesn't matter how long it takes you. Because by the time, let's say they go by Matthew, at least in 1 year, in a year, 2 hours every week, you gotta go see. And then you meditate around those words. That is why when you are in trouble, you find somewhere to run to. So can click in your mind and can click in your heart, and things will change. But when you don't even have a background, of source of Sunday medicine, by the time I could Sunday medicine, I not happy lo. Ofi kuku. Ebuo ihe niile ekwuru emegene wa oga. But when you are grounded on your own, because somebody chetara akwụkwọ nsọ, nwaanyị Samaria jegwa ha, na nwetara onye nwaanyị na ọ gwara ya ihe ọjọọ niile ya megoro n'ụwa. In fact, na ọ kọwara onye ya bụ, ndị ahụ wee soro wee megene wee bịaba. Ha elutezie nụ ka Jesu kwuru okwu, Jesu kwucha, ha wee sị nwaanyị, na anyị ekwetarọzi maka ihe gwara anyị, kama na anyị emego gịnị? Anyị anụgo, anyị afụgo, and we believe in him. So when you see yourself, when you hear yourself, it strengthens you more than uncanneku. What I am only saying is to trigger you. But when you read and meditate in his words, it empowers you every day. Love your God with all your heart and love your neighbor as yourself. We can never live in hatred. To tell you the truth, onye kpọrọ mmadụ asị nọ in trouble more than onye kpọrọ asị. Let's say onye kpọrọ m asị, for instance, that doesn't like me. That's okay. Often, gị ya na-eme, often ada okpudo ihunana, ọ kwubiri ọtọ, o bende ya etu a, o bende ya etu a, ọ na-aga ije, ọ na-eme ka arụ mụ na ya rapụ imetụ. Amamihe ahụ niile, agwa mpụta anụ m aga. Onye nwa ka ọ na-enye nsogbu maka amara m. And so, when we hate, we trouble our lives more. Ka ifu n'onwe anyị n'anya, nyere onye ị ga-enyere aka. Setịpụ aka gị mgbe ọbụla. Enwe onye ọbụla ị ga-enyere aka, ọ sị agodo okwu ọnụ, sị abụrụ igbo onye ahụ ume. Give the person the support. The most important thing is that God is watching you, and that God will always bless you by keeping his commandments. Amen. Ekwem n'otu Chineke. So otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Eze Chukwu si na eze Chukwu. Amụrụ ya mụ eme ihe eme. Ya na nna bụ otu ihe. N'ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. Nke ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nne Chukwu Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu,
ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwere na mmadụ ịtọ ga-edu anyị na ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị bụ ụmụ gị agbakọtago ọnụ n'obi gị iji were sọpụrụ gị, iji wee nye gị ofufe. Anyị na-achọ iwere ọtụtụ ebumnobi anyị gosipụta gị, nwee nchekwubesiri ike na ị ga-aza ekpere anyị. Chukwu dị mma, ọ dị ime, yale na Chukwu dị mma. Yale na Chukwu dị mma, yale na Chukwu dị mma, ime, yale na Chukwu dị mma. Ka nratazie isi a nara onye Chineke ebumnobi ndị ọzọ. Onye nwe anyị Chineke fụrụ anyị n'anya, anyị niile ewelukwa na ọtụtụ ebumnobi anyị, ezinụlọ anyị, aka ọlụ anyị, ọpụpụ anyị niile na mbata anyị niile, ikwu na ibe anyị, ụmụnne anyị runye gị n'aka. Anyị na-ayọ ka iche ntị n'ụlọ anyị anyị, ma gbuola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
Somyame. Azebiara ebeye ibe obuho akunta Azebiara ebeye ibe obuho akunta Somyame. Se papa, se bonea, ibe obu akunta. Se papa, se bonea, ibe obu akunta. Somyame. Somyame. Rọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụburu ihe ga-asọ Chineke ji ike niile naranụ. Onye nwe anyị, ịkpọla anyị ka anyị bụrụ ndị na-eso gị, ịsachapụla anyị mmehie anyị niile, biko nara arịrịọ ọnụ onyinye anyị na-ehunyere gị, mee ka anyị kwesị ịnata ihe ọgbụgba ndụ nke nnukwu ịhụnanya gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi enu anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile, o sebụrụ ụwa, ma ọ kacha mba n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịasị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nsọ ezie so gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito onye nwa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a renu ya ụmụ niile, nke a bụ arụ m ka a ga-eturu nye maka ụlọ. otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzụzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ na ndị mere uche na wee keta ndụ ebebe, ka anyị sorokwa na ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-esonye bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anyị, anyị na-arịọ gị osebụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo.
na Kristi na-enụnụ nwa atụrụ nke Chukwu na onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. ka ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe. Love divine, oh love excelling, joy of heaven to earth come down, fix in us thy